Ona avuluka ebe anyị nọ na-enye ụgbọ ni ka ọ na-awa. Kana avalia. Yo anda na n'otu ọcha kwa. Anam dem n'ebe. Ya ndị anam. Ana ala village na. Uto ụgbọ we. Anyị nọ n'ọnụ marine. Abụrụ sọ ndị ọcha, abụrụ sọ na Lagos ka anyị na-eje enwe marine, anyị na-enwe ebe niile. Ebe akwa n'ebe Igbo na-ebupụta nri maka ndị na-asị na ọ bụ na Igbo bịa na agụụ oyi egbufa. Awandakwa o. Ejigodo m onwe m wee maragodi na mmụọ na agụụ amagbugodi n'isi nke onwe m. Ma gị bịa na n'ọnụ ụgbọ anụ wee fụ n'ọsụsụ ebe ndị Igbo ebupụta erimeri Igbo dị iche iche. Ifu na ahịa na-azụ n'ọnụ mmiri akwa efere ya. Ma potato esi oven mmiri wuru ebufetachala anyị. Anyị ka egosikwa unu mọọ just yon dị ka mbịa. Ịlavụrụ ebe ndị Igbo bubutere so ihe a na-eli n'ala Igbo. Evụlụ ya. Maka ya na-asị na agụụ pụtara agụụ ya egbu ndị Igbo na-eme nke a na ndị anaba agụụ egbu anyị. Ka ezi ụdị agụụ ya egbuzi anyị ibe. Mana ọ si nri olili iwe ọkwa ịhụrụ nke a na ebe edebere ya wele ya na-enye ewu. Maka ndị na-efe ilu na ha naba na ya ma nriwuzi iwe. Anyị ga na-eli iwe maka na Igbo nwere ihe niile. Ume anyị zuru ihe ndị a niile na-eso nni pụtagwo ono. Nne daalụ, ị na-eme nke a ka ọ dị ọcha. Ịhụrụ na na-eme nke a ka ọ dị ọcha. Nne ọ na-eweli iwe o na anyị na-egosi ndị mmadụ ka afọ na anyị kọtanwukwere ihe anyị na-eli o. Anyị kọtanwuru ihe anyị na-eli. Ngwa bịa na-eji nchọrọ ka ngo kịta. Bịa na-eji nchọrọ ka ngo kịta. Enu bịarala eji ya kịta. Agwụ na ego na-akpọ ji ya kịta wee fụ na onye na-adịrọ njikere na agụụ ya egbu onye ahụ. Onye adịrọ ume agụụ ya alachakwa onye ewe anya o. Ike egwukwa anyị o. Ike egwukwa anyị ndị be anyị, ike egwukwa anyị. Onye akpachakwa anya agụụ alacha anya o. Kono fule. Wana furu ebe anyị nọ n'ọnụ mmiri. Anyị bịara ya na-akpọ boat cruise. Ewele Ọnịsha. Ewele Ọnịsha na. Ewele Ọnịsha na. Ewele ya. Boat cruise, listic boat cruise. Ewele ya. Anyị na-eje na Lagos State, ụgbọ ebulu anyị like this. Anyị anọ n'ime ụgbọ a. A na-eme na anyị jere boat cruise. Ọ bụrụ na anyị nwabụ ndị Igbo be anyị mee nke ebe ọ nwee boat cruise. Ofu ibe a, bootu a dị ya, otu bootu a, pịa bootu mmadụ a nọ n'ime River Niger na-agba egwu na-enwe aṅụrị, Toles ngwa jide see apịkwala ihe ọbụla ala ọpịa ọgbụla onwe. Ewere ya na anyị abịa nọrọ, anyị abịa otu anyị si eme boat cruise. Na-enwe aṅụrị ngwara ebuela anyị, a na-akụ egwu n'ụgbọ. Ọnụ n'ebe niile anyị nọ, ọnwa ya tịa ya ọkụ na-enwe ebe niile, ọmasịa mma rụọ ya orie ife. Anyị anọ ebe a na-eme boat cruise. Ichi mere nwunye gị birthday bịa aha ya n'ụgbọ, ị na-anyagharị ya na-akụ egwu. Ụgbọ na-egwugharị gị like this, ọkụ ịghọtago. Ị na-akata igosiri ụmụaka wee n'ụgbọ ha bịa nọchie n'elu mmiri azụta n'ihe anyị metara be anyị. Anyị nwere ebe a mana anyị na-agba ebe a nọ jee Dubai, jee gwuo mmiri na Dubai, from here to Dubai ejewe boat cruise mmiri alụ mana nke a nwa bụ osimiri direct one nke Chukwu kere n'otu akụkọ ọ na-adị from year to year. Anyị ara abịa na ya. So gịnị jizi anyị nwee ịbịa ọnụ mmiri a ka ọ bụrụ ama egwuregwu ebe ndị mmadụ ga na-abịa a na-ahụ ịdọkọta ndị si obodo dị iche iche abịa n'ọnụ mmiri ahụ. Onye ọbụla eju anyị otu aha anyị si ya na Dubai na otu aha anyị si ya na mba ọzọ. Anyị na-anọkwu ya mana Lagos agba ebe a kụrụsi irisie canvas, irisie white, onye ọbụla agba flight pịa ha. Anyị nọ Lagos, anyị nọ na boat cruise si otu afọ the same thing na mmiri ebe a na mmiri a na-eje ise na mmiri ihe ọ ga-ete kọwa ndị be anyị emekwa nke anyị oyikwe ife ịkpọrọ ọnụ mmiri ndị mmadụ amụrụkwu ya na-enwekwa the same feeling. Akwụkwadị m mgbe ihe nke anyị ebili anyị atọrọ na ihe ndị ọcha, anyị atọrọ na nke ndị mba ọzọ ka mma.
anyị nọkọta ya ekwuo na nke anyị ka mma na mmadụ na-abụkata abụ onye na-abụ abụ asị ka anyị gwafa na chi anyị ka mma anyị ekwukere na chi anyị dị mma mesịa be anyị ọ dị mma ọnụ mmiri dị ire etu otu a doziri ya gbada ọnụ mmiri niile ndị na-ebiri ọma mbala niile alụọ gbadaruo ebe emebe nchọ ma mma ebe onye nọ ọ dị lively irele ya n'abalị ụkwa na-enwe ebe niile ndị ọcha na esi a na-agbata ọsịrị ebe ọsịrị ebe ọsịrị ebe anyị bụ ndị Igbo ebusi okwu okwu anyị na-aṅụsị kaikai dịsịa mmiri onye mara ka ọ ga-adị ọdị mana ire o siere anyị ike o siri anyị ike gịnị jiri ba na anyị ga-anụ otu ọ dị ime ọnụ ya n'ụwa ka ọ maa mma ka ọnụ ya n'ụwa dị otu ahụ anyị na-eje na Dubai obere ma eji ya kịta gịnị ji na ọrụ riba na niile eme ọ bụrụ nnukwu taụn even ndị bi ebi n'ime Asaba ga na-abịakwa abịa sị ndị bịara tourism n'ime gogodi bụ ihe ọ ga-ewe gịnị ji ya ọ maka ihe na akpadoro anyị akpada chọrọ ka anyị fụ ụzọ ọ ya kpatara o ji dị otu a maka na anyị mee ya anyị ama na-ejezi nke Dubai anyị ama na-ejezi nke Lagos mana ana m ekpe ekpere ka emee ya tupu ihe ma nwere eme ya ka anyị nataba anyị ka anyị so ike ngwa daalụ sọ ka ihe ebe anyị na-egote ihe nwaanyị na-ego